Ajomo na barma jobo do na barma bacha no yele. Ndendem. Aga nebuzo nwa monwa kananku. Akụkọ na akụli je monwa kananku. Aketa alụsị nwere mmiri onye nze na ọzọ onye mmiri mma ogbu ebi ọnụmọnụ mbalogoro ọdachi ọgbachie kwendu mmadụ a na-ata ahịbịa ọwa ayịka ọgwụ mọgwọ na Ajofia Nnewi na ezumezu aka niile na-ebu mmọnwụ aka na-etiri egwu mmọnwụ bịa na beyi n'ụbọchị tawa ahụ ọka ogwuorugbo oyi ka beji bịa ajọ mmadụ na-ekwurobe ajọ mmadụ anyị na-ekwurobe ọbịa ya egbu onwebe osi bụrụ atụ mgbe a ga-arị ya mabụrụ isi onye si na baa na-adụbụ ọbaa na wee doro mmiri osi ka ọdụbụ nche na-eche agụ ọba ka a na-abara agụ anyị bụrụ agụ na-agba ọsọ ibe bịara ụzọ aka dị n'eberebe ọ na-agụ usoro chọwa na n'eberebe mgbe si onye si na ya egbu onwe ya onye si na mmọnwụ anyị na-agbacha gaa ka ọ gbọọrụ m ọgwụ onye ahụ onye ji ala dị mmiri wee si na ọgwọ ka m bụ n'aka na ọbịa ya egbu onwebe ọ bụ ebe chụwa onye ahụ ya dụrụbe mma ma ọ bụrụ na nwoke dụrụ nwaanyị dụrụ ọkpụ dụrụ anụ dụrụ ikwu dụrụ ibe dụrụ ọgọ dụrụ ụmụrụ mere dụrụ asị na maka na agba mmọnwụ maka na eme omenala ka egbuo obe ndị ahụ eji ala dị mmiri Awanje Jaja. Are we on the verge of new world or on the brink of destruction? The high and the low, the wise and the foolish are in embarrassing situations. Are these the last days that man seems a wolf to man? The age of justice is fading and we are in the era of prejudice. Some run in a race, good and beautiful, some win by cheating. An honest man is the noblest work of God. We need not to be reminded. Some rise by sin, rude and indecent, and some by virtue force. Some use monkey tricks to obtain titles, while the righteous are downtrodden. Our leaders enslave us without atonement, no hope for the common man. The widows, the destitute, the poor, and the maimed often die of hard conditions. They practice monocracy, pseudo-democracy, great men of falsehood. We have the governments that stifle the masses, while some people are fake giants. The horse has no grass, nor the mule provender. Africa is handicapped. We beg at the doors of the masters in vain and live in tattered penury. As arid as Sahara, as barren, as dry season, extremes are dangerous. We have seen too much, we have suffered enough. Our leaders are autocratic. They promise mountains, heaven and earth, but perform worship. Every season will pass, every harvest will end. We are still disappointed. From the foundation of their hearts are the goddess of embezzlement. Many rivers will be flowing into a hole, but the pit can never be full. They spend their tenures in glamour and clover with the daughters of love. Sandalwood and gold, the cargoes of ivory are carried to the same leaders.
Who can question their desires or wage wars against their aspirations? Oppressive governments without oppositions are more dangerous than lions. Their insinuations are sinister, frequent assassinations, bloody civil wars. Tyrants are so cruel they annex their neighbors to enlarge their own kingdoms. Their guillotines are in their hands to cut off the heads of their rivals. They listen to tales and suppress their people for unjust vindictiveness. Once inhumanity to man makes countless thousands to mourn. If jungle justice will continue in their bosoms, violations will be more common. To joy in conquest is to joy in the loss of human life. Murderers often kill the creatures of God for the sake of human vanity. I beg you to clear our tears. Mother Africa, continent of black nations, hearken to the enemies of your children. Give your people good leaders. Yeah, we are going to run that 1 were nwayọọ 1 were nwayọọ jụ Igbo na-ebula aka ọrụ etu aka siri kwuo akwala unyi ọkwọ mmiri ka egbechu mmiri lu unyi ejizi m ife anyị eme ọrafịa arụ emekwa nke ana na-asọ nke ana na-asọ nke ana na-asọ mbe mmụọ rọsọ ife kwuburu ka bịara bewu fonu bịara ọzọ Ochu gidi gidi ona gidi gidi anu ajo so ajo egbana kele ka bakasi babo kele itesi Yesu osi embirimbi itesi Yesu na Ajofia kele ka bakasi babo kele eza na so anya ya so nwe manu nu fe ga ganku ya gbajisia kele ka bakasi babo kele ana do ntinti aya nu ora jo madu ba jo mu kele ka bakasi babo kele eziokwu adịghị n'otu alụeme izu ome n'ọnwa kele ka bakasi babo kele ajọ nnụnụ a na-ebe n'obodo kele na alụ na-emezi o kele ka bakasi babo kele sọsọ ofu onye amalụ gbajegbu na legolie ka ibu ndị ori mmadụ iri kele ka bakasi babo kele unu etinyeka ife adụrụ ọrụ unu okwu ezinụlọ n'ikpe ana kele ka bakasi babo ndị ọchịchị ji ụfọdụ merụ ngwa ọrụ ha iji ebube ndị ilo ha kele ka bakasi babo kele ole nwunye ego ọma na ọkpụrụ nwunye nna ejebe afịa ha jiri gbuo ọka iwu na nwunye ya kele ka bakasi babo kele
memekulu ndị kpọrọ ha ọrụ dị iche na-apụsị ịtazi ọ dịchi ka mgbe egbe na tupu arụ kpọgbuo ya kpọgbuo maka echetakwa na o nwere ndị bịara ịrọsiata n'ọka ndị alụ ụlọ nke aka azụ ọkwa ha ka a na-ebeku oge agụ na-egbu ka dike aga m eke obodo delu a na-ezi ndị ori ife efi ndụda jiri ka efi ugwu ọgwụ ejiri ọfọ ọgwọ ọlụ nhachasịba ka asakọsịba labụ ndị igwu ndị omekome kpanikwa beji m ifi ogbugbu si onye meta nya were isi eburu n'ọkpọrọ onwe onye yekwuru ụmụ ogbugbu ọnụ ha nke mere ezigbo mpe ụmụ Igbo kọwalụ na ụmụ uwe eziokwu akwụsị ịkwa afọ nkwọ ogbugbu na-agbasi ozu debe n'elu ana na-eme amala ibe jiri o ji eyinye egwu n'ozuara erule ozuara esi isi ya afọ ijiji na-alụsị agbara ụwa aghara na ọ chọrọ ogbugbu o ji edunye ozibe ndị ụgwọ obodo na-atọ ndị agbara akwụkwọ tụnye ọnụ tupu ofi ogbu ụgwọ ọ na-eje kata nzu na ọra mmụọ dị iche iche na-enekwe enwesi n'ezi afa ya bụ Michael ewere ilo na-asị gbaba mọnki o nwere oge eji ama ọkwasị ndị mmadụ ijebe okwu adịghị ka egbe ejekwu okwu ọkwa alụsị dị n'ugwu Yoruba bili n'ụwa niile Igbo ya dụzi iche mgbere jekwedu uwe na obi asọta edi ọkọlụ ma akụkọ onye isi ọdịnala Ọkịja o wee duje maka ndị siri na asụ chasịrị lụọ ya ife mana okwu ogbugbu dukwetu ọdụ ọ kọwara na ogbugbu aya egbunata onye aka ete ọcha na-arapụla ogbugbu ntụ onye gbuo onwe ọ bụ ndị ebe ha ya ebula ozu ya gaba na obi ndị ntụ ma na-ekwonu ndị ọ na-egbu kirikiri mgbe ogbugbu akpụ sọ ndị a chọrọ ikpe nkwụgba ọtọ ndị na-egbu mmadụ were awụfu zọrọ onwe ha jee n'ilu ka chiribe eze ebe a na-apịa okwu mmanụ na ọgaranya pụrụ ogbenye ife ya ogolo ndị ụka ogbugbu a na-egbukwu ndị na-eri ife dolu n'iyi ndị na-atụ ụjọ obodo n'ukwu gbukwuo ma ndị eberi muchiche ozu ego na-atụ egwu ndị Siria na-adụ na mma ogbugbu enwere nwa nọ mara isi mmụọ ya na ndị ozi ya ọ bụchasị kwụba aka ọtọ kelu maka tava balogo na ndị ọrụ ya isi na anya dị ha ṅaa agwa balogo eyi na-akpụ ụkwụ ụkwụba na nsọ ogbugbu akpụ na nsọ ya nsọ n'ọba nganga banye agụ n'ọnụ nganga ya na mmiri ọkụ na-egbukwo mbe unu mana onye ji ebeghị mgbe a na-anị mmụọ ebe ka kpọọ ya mgbe ogbugbu gosiri ha na ịkala aga m so na gaba nwata di ya wọjuanụ echighị akwa m azụ na onye meta anya were isi eburu ndị ọkọrụ nke ha si tata na ụmụ ogbugbu ekpewo na onye pụtara ka o siri metụ mmụọ ya ebubo mba jiri gbagara ma ndị si na Ọkịja bụzi Ọrịja kacha ife nkiri ebubo ana m ekpe ekpere na agbọghọ ọbụla ya enwetazi gị ka ọ na-akakwọnụ njọ ọhụrụ ụra gị ga na-ala ụlọ n'ụtụtụ a ka ebu na chi ga-efu na nwere ike ịsa ebe ị na-anọ ịbụkwụrụ onye ọbịa ka ịbụ gị wee so ịbụ anyị bịara abịa iso bụrụ onye ọbịa n'obodo a
onye ọbịa ka ibu n'obodo a obodo a dị onye ọbịa ka ibu onye ọbịa ka ibu n'obodo a onye ọbịa ka ibu gị na-agwa okwu adụkwa ọgụ gbakọtanụ ma asịrị azụ ayelo asịrị azụ ayelo nwayọ yọ ka ịfụnanya n'udo bata nwayọ ọ bụ ụkwa ọgụ ikpe ọmụma nwayọ bịawụla ajọ okwu tụlụ ebu ka ọ bụ nwayọ asị onye kwuru igwe ọra ka okwu okwu nwayọ eke ụra karịkwa ha ya gwa ya ebe a nọrụtụ ya bịa ka ije na onye nwe onwe bịa ya echi eze na onye ọzọ ọ bụ itinye isi usu ka ọ bụ na ngụkọ na-ebute ajọ mbawu na mmadụ ya na be ndị mụ ya nụsiri bịa ọsọ ya bụrụ n'okwu 15 ụmụ ube na nnukwu ji na-akarị ịrụ n'ọkụ nwayọ ebiridosi ibe ya ebi na nwa mụrụ n'obi ego ejiji n'ụkọ a na-analụ mmadụ ife n'ike na ndị gboo mana onye nkwukwu ebi gboo nketụrụ ọnụ n'eri n'otu ka ọ ya larụ ofu onye sụsọ ebugbo ozu ọkpanna ka ma na nwegwu edebe agụ o jiri bụrụ na ndị mbụ bịara n'obodo gbarude ha kpọrọ oru sụchala ebe agụ na-aba ụfọdụ kpochala ebe na-ele ọkụ ndị ọzọ ebichie n'oke mba anụ ibe ha ma na akpaba na mkpa chọba ndị agha chụpụ ọgba aghara so na bụ okwu eji n'aka eluguru so ogwe adakpu mmiri odosa gbagbu ọgụ pụta na ọgụ bụ ọnwụ nwata na elu ụlọ efifie elu a na-aya ozi oyi ejelu nne ọ bụ ọnụ na-adọta ga onye metere nwa ọkwọ ya larụ na nsogbu a kachasị n'otu ndị nwunye di ndị inyom oche na-edochiri ụzọ na-anọ asịrị na-agba ụgbọ na-egbu egwu chi sọ ka egosi oke n'obi akpụ na-apụtalụ egwu nnekwu ojii ihe nyapụlo nnekwu ọcha ihe edo nyapụlo ajọ meze ọdịnala na mbi n'obi na-achọ ebe ahịa zọlụ ya bụ nnekwu obu na mbụ ịsatọ ekwu ndị yiri abụ achịrịkwa ndị nke ha ka ya tọnị na mmadụ ife n'ike ajụghị ife ndị gboo jiri nye ha na obodo sa anyị echezọ ndị megherie mana ya eji na ọkọ kọrọkọkpọ anya ana obi nwaanyị bụkwa ebe ọnụ jere di ya bịara bịa ma ibe ya bịara bịa nwa mụrụ amụ na ibe ya dalụ n'enu ubi agbala ogige na aka ji ihe nnukwu ụkwụ sụlụ ahịghị ya sụlo onye ngụgụ akụkụ ihe bisọgụ azụ na-achụ obele n'ogbu mmiri kelee ebe ọ chọrọ ka ọ gbaje basi na nkwụda ọkụkọ jee tụ ya ọnụ ọjọọ nwa ọkụkọ bidolo n'oge esebe onye na-asị nwoke kwa n'elu ya ihe akọwa ebe nna ghasiri bịa afọ ikwo n'okwute na orimiri na mkpụrụ mmiri aghara ise okwu danarụ ọnụ ntụtụ afịa arụ adọbicha zokwu chibe na ọrụ ezuzi na mpempe ụwa bụ akọla asọ uru adụghị mma ekwere oke ekwe ekene anyị eji na mmadụ na-ebeta akwa ya ebuzigozuga na ama nna ya awọ na-akpụ ibe wọkọ ite ofe na-akpụ ite nri nwa ojii asịkwa onye ọbụla jerikwu nne ebodeti n'ọkpa na ọya bụzi so ụmụ dị ya na ndụ ndị ojii na ọcha ndị olulu Igbo bụ ife m na-agọ n'ọfọ nwọkpụ biri nyom dị ya ebikwu mmiri ata na m azụ anwụ na nwayọ Igbo kpọrụbe na ha n'obi ekwesu ife a wepụrụ Igbo ife ọ bụzi onye nde na-aga ana ha
Ifem na gule egwu ma obu ka na duma. Iyo kana duma, iyo kana duma, iyo. Onye Igbo siri na Chukwu ọbịa na n'oji. Okoro na Chukwu madụlụ okwu riri nna ya. Chukwu do nka na Chukwu lobewu. Okoro nwere obodo a na-akpọ bụ arọ Chukwu. Si na Chukwu si ọcha fete oji. Na mbọsị amụlụ onye ya bụzi afọ oyibo. Oke ka okori oke abụ okonkwo ọba afọ ọkụ. Monday na Friday bụla afọ eluigwe. Mana ụfọdụ ụbalụ na-akọwa ha. Ụfọdụ afọ oyibo bụ ogbugbu n'udo. Onye jụla asụsụ a na nna ya ofụfụ. Ọ ghara ịdụ ka ọbịa na amụrụ ya. Weburu ka ndị esi agba. Igbo siri na nna ha mere alụ. Na ndị ọcha eme njọ. Mana ogbu na igwe bụ ọcha na-alụsa. Ihe na-abasị ọgụ na mba niile. Ngwa agha alụlụ na ya ele ha ele. Agụba akwụkwọ nsọ niile si ibe ha fafafafafafafa. Ebe a na-agụta alụkwọ nwa na-azụ ofofofofofofofofo. Ọdụka ofufe nsọ ọgwụzi maka agha. Ebe a na-akụlụ ịkwafu ọbara aka. Igbo na-ebo ndị mụ ha ebubo asị. Onye ụlọ mmadụ bụ onye ilo. Ma oke ara mụ anụ ọzọ. Onye Igbo si na ọ razi agụ mmụọ. Ma na-ejikwa ozi ọma ka efebe Chukwu. Ajụọ ya onye bụ Chukwu ọ sị na ọ bụ mmụọ. Igbo jụla asụsụ si na ndị mụ ha. Weburu ka ndị esi ekwe. Na mmọnwụ nde na-ekwu n'onu nde. Ige ntị ebe onye Igbo na-ekpe ekpere. Ọ na-akpọsị agbụrụ ndụ na n'ọcha. Ọ na-akpọ osisi otinye ịnyanga. Na-akụrụ ya ka o debe isi ka. Egwu a na-akpọcha ọ na-amụ amụ. Siri n'ugo malụ mma si be ndị ọcha. Ele jọrọ njọ si n'obi nna ya. Mana ọkpọsị kata ndị ọcha. Mkpọ dị m onye dị ike kpọ dị m ogeri ụmụ ha bụcha. Ndị ekwensu ka nna akpọrọ ha. Amarụ na agbụrụ ndị ọcha na-edere ha n'akwụkwọ nsọ. Na ndị egwu ndị ojii nọ n'ọkụ mmụọ. Ụmụaka ibunye ugwu ha ndị ọzọ. Si n'ọchabịa ka ghọrị ahụ ji. Onye bụ idola ekpere chọrọ mmadụ. Tupu ọpụta mmadụ ọzọ wuo ebe nna ya. Zọgbuo ekwensu n'ụkwụ zọgbuo ndị isi ojii na ekpere. Igbo na-enuji ebe otu onye. Onye maka esi akọcha ndị ebe ha. Egwunyegwuo obe nsọ na be ya. Abata okwu agwụ ya afụ ya mbụbụ udo. Ọgwụ anụrụ anụ azaba afọ oyibo. Ọbụ ụbụ na-agụ agụ ụgwọ nsị. Mana nsị zuru ya ruo. Ọkụ erie n'udo ọdụ ka anya fụrụ. Onye Igbo n'okwukwe. Ọ chọgbu ụmụ dibịa ofere na mba ahụ. Maka nwaanyị cheta ife ọ na-ekwusi n'ọnụ. Ọ ya tụzi ndị nwunye dị ya afịa. Ndị akpata ude na ndị Igbo ma ha. Ba ndị weta isi bịa were ego. Maka ife Igbo ji agọ na-arụ ife ha. Uje debebe ndị ọcha. Na ndị isi ojii wee tọ n'afọ ọjọọ. Ọdịnala amala ogwu ka ndị eri. Ọ bụ aka nna mụ ikpe ọnwụ. Mmewu na ịkpa mmadụ abụba. Iji mmadụ chụọ aja anya na mgbelu oru. Abịabe mmadụ ọwụla agbọ mmụọ. Igwezie niile okwu agwụ okwu agwụ. Onye mezi n'onwe ya okoko. Ara egwu echi ga-azụ. Maka m ke n'ọkwụlụ ọka dala ka nwa afọ.
Olubuane to the boy is good. Obadu no no borimiri. Anamanu chudu gugu kosisi. Ogumpulu bosi ni tegete. Omwili ni buo. Kije bo bakozu komo. Kwante nebusu ananaga. Ochoku ya chota tundu ezuike. Owebusu na mba zulika mweki. Etu akodo kwa Dr. Dozie ike di ife. Asiri manakulu ngwu ọbaka. Gọvanọ mara na ndị njozi unu. Ndị na-asọpụrụ ọgbụgba ndụ anyị na Chukwu. Aliọgụ ga-agagbu na ha. Nke dole edo edowu na ha. Ikenga Nnewi anyị ya do. We are not sounding well. What is going on? Talk to me, my dear. What is going on? Ogimeme? It's your brother. My brother? Again, what? I told him that you are not around. Hey! Muma webenebe ebune. No matter what I'm doing. Fear my beautiful wife, Ife. I will do something. Go for it. So you have the guts to come to my house and beat my wife. I'm not making this time. Eh? I will deal with that one. So I'm sitting at the you have no in my house. Are you dressing? In my house? Are you dressing? I'm not gonna. You wanna? You don't kill her. Oh! You go one day. Oh, they have to go man. You go one day. Buge. Yeah. They have to go man. You go one day more. You walk out your car. Adukwogu neni eko na ga okunu maka na na menu mekunu kwelu mo butelu bugara nwu na mfu. Iwe wo onye ilo mmadụ. Iwe jọrụ ka ọṅụṅụ. Anabata ya ọnọdụ aga. Ọ na-ekwe onye aṅụrị aja. Obi a na-afụ ya ka osu. Ọ na-ebu ka aga. Ọ na-agba ka ebu ọyọ. Na-ebu ka ufele mmụọ. Obi ezughị ike. Ajọ inu. Ndekwe na. Na-akpala ọnọdụ isi. Anaghị aka ka nwe. Na-akpa agwa ka edi o. Etu ezi ọfịa si ebi ndụ. Ụsụsụrụ nze mgbawu. Egwu eri ọkụ ka atụ. Ezo onye agwa na m. Nke bụ nsị na-akwa ga na ma. Ekwusi ike ntị echie. Obi na-esi ngọ. Ude na-emesala akwa nne. Ebe iyi na-eri onwe. Ude na-ejere ọnụ ozi. Ekwutere nwoke na nwanyị. Okwu igwe ọkụ ha bụcha. Ọbụba anyị arụ ekwe na anyị nwere. Kelebe osisi abịa. Biko baju obi. Anyị egbu onye na-ebedo. Anyị adụ nwa mmadụ aka n'ọnụ. Ọgụ adụ mma n'usokwu. Kele ife dị ka ejetara n'ọbọ. Ọkwọsọ bịa n'ala aka. Eneghị anya o mechaa na okweli eme. N'ikpeazụ mkpọkiri adaba n'ube. Eso nwa ọkụkọ ridide. Ka eji enekwe elu ya loo.
oguga na-atụla akwa na amasịrị welele ọfọ ba amara m ife onye amasịrị welele ọfọ okwu dị nlo na-atụju obi amasịrị welele ọfọ nje abụ udo eji abụ dike amasịrị welele ọfọ ọnụ ọma ji okpoloko amasịrị welele ọfọ ọdụka ọjụ ụlọ sụkwụ amasịrị welele ọfọ obi chebe ọbọta amasịrị welele ọfọ amara na-emerilo amasịrị welele ọfọ okwu ka eji ekwudo ada amasịrị welele ọfọ ile ọmụ eju na ji aga n'ogwu amasịrị welele ọfọ rapụrụ ndị enu na ndị ana amasịrị welele ọfọ na chi na-agba ọgwụ nwa ogbenye amasịrị welele ọ ọfọ ga-akọsị mmụọ na mmadụ amasịrị welele n'ọchụ ọfọ gidigidi ya nwudo ana amasịrị welele ọfọ ọchụ ife ukwu na agba enyi amasịrị welele ọfọ ekwe na-arụ ọgụ ji ọfọ amasịrị welele Mmụọ adụrụ ya mmadụ adụrụ ya amasịrị welele ọfọ onye na ụmụ owere mmụọ amasịrị welele ọfọ ọfọ ka ide eji awa na amasịrị welele onye ọfọ iwe ọkụ apụ na egwu ọnwa amasịrị welele ọfọ ya etikwu na mmanwụ abalị amasịrị welele ọfọ eso na agba izu ọjọọ amasịrị welele ọfọ ife ya eme ka ịma n'ọnya amasịrị welele ọfọ idu ofe ka ọ dụ amasịrị welele ọfọ kparụ nwa dike aka dị isi ma amasịrị welele ọfọ ugwu ga akwụla ekele su amasịrị welele ọfọ gara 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 agha agha gara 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 agha ọchịchị agha in a nation of doom. wayoyo The process of election is the major function of a nation's democracy, kaịga n'iru but always controversies due to insufficient maintenance of justice. Televisi ndụ Because of Nigeria's monocracy, loathsome cankers often trouble their party men. televisi ndụ Her magistrates are partial, televisi eziokwu her ministers are unjust, televisi ndị eji the advisors of her president, televisi ndị alụ they all deceive him. televisi ndị eso Fellow Nigerians, tụgharịa uche be not confused with the new term. tụgharịa uche When I mention monocracy, I mean selection by number of money bags. tụgharịa uche Your Excellency, televisi ebe anọ every murmur is leveled against you, televisi ebe anọ including your lackeys and henchmen, Televisi on ebe anọ account of pseudo-democracy. televisi ebe The anọ soul of the revolutionary dance is always in the hands of the flutist. televisi ebe anọ Political godfatherism, please, when and where is its origin? televisi ebe anọ How can there be true democracy in midst of selections and not elections? televisi ebe The anọ limit you can tell a blind man that there is no oil in the soup. televisi ebe anọ People are no longer blinded, televisi ebe anọ nor are they deaf in their ears. televisi ebe anọ A lot of evil televisi is ebe anọ allotted unto Anambra State, televisi ebe where anọ tormentors become the godfathers. televisi ebe anọ Those that topple democracy, televisi ebe anọ acrimonious and surly politicians, televisi ebe anọ insatiable covetous characters, televisi ebe anọ willy-nilly combatants televisi ebe who anọ vandalize their state of origin. televisi ebe anọ As people condemn the annulment of 1993 June 12 election, so the abduction of the noble governor on the 10th of July 2003 is the inhuman November mayhem televisi ebe of the anọ following 2004. televisi ebe anọ Dear Mr. President, televisi ebe anọ you had no reasons for connivance. televisi ebe anọ Fire had no secret ally. televisi ebe anọ He could not cross a river. televisi ebe anọ You put him by jungle justice, but had never let the state to have a moment of rest. televisi ebe I anọ appeal for repentance, our dear leaders. chegharịa n'oge na ndị enu na ana ha nọ n'iwe Money is the only object that you worship. chegharịa n'oge na ndị enu na ana ha nọ n'iwe You filter the ants, but swallow the camels. chegharịa n'oge na ndị enu na ana ha nọ n'iwe
by shouting democracy, but can't be Democrats. Your anti-corruption campaign is a lip service. I am indicting the federal government, the judiciary, and all the final arbiters for spoiling the country with civilian dictatorship. Woe to your bulldozers and greedy godfathers. Pim pim, habubu, commune among yourselves, O men of God. Examine combats, draw them all back. The warmongers, the vampires, the enormous vipers, the city burners, the buffaloes, the bulldozers, the infidels of holy places, of no value, insult again, when it has lost its own flavor. Your souls are full of 1,000 squabbles, internal hatred and contrarieties. A jealous woman believes everything her passion suggests, so Mr. Bigotry. Violence everywhere, every now and then. Any religion is fighting for majority. There are no greater disagreements than those about religiosities. So many religions from so many prophets make people to face the choice problem. Every lad a king, every lass a queen. The cash of bread are more than consumers. Most noblemen, princes and lords are now victims of some false worships. Those that are religious and those that are not often come with teachings of bigotry, Christianity, Mohammedanism, or whatever. They all preach peace, but some are sick hearts, microphone maniacs that vilify people with some dirty songs. Their business is to paint the souls of men, religious bodies, and human races. Fishers of men, as you call yourselves, the originators of false prophecies. You said this war must end in fire, but I say holy war, religious time bomb. Anybody is your enemy, and you call curses upon races. That Holy Ghost fire will cast others inside the abyss of mighty oceans. You are guilty when you believe others must think and live as you do. The God you conceive should never be the one others must all worship. Some tell congregation the best way to heaven to subdue by conquest and kill non-members. They go to public with suicide bombs, daggers and machetes, bows and arrows. The slightest provocation can kindle fire. Riches and oceans can never quench. Ruthless killings must there abound. In this type of religious complexities, where vandals and felons prove what they are. Those who have failed in their endeavors, the murderers, the death agents, the base fellows, the nuisances, the drug addicts, the daredevils, the vile creatures, malicious satans, the grand architect of the universe, the King of peace, God of unity, omnipotent God, omnipresent God, center of light and energy,
Send down your truth, manifest yourself inside the hearts of men of ignorance. Set people from total slavery that my people call the holy war. Enlight the chambers of their little hearts, that room may be found for understanding. We are tired of city burners who claim to be the city builders. Help them to know that all languages are gods, their cultures and religions are from the same God. Adukuobu idedu onye zọwulu nwambe onye zọwulu nwambe nwambe kpụfọbara n'ọnụ nwambe kpọhụbụ ịsatọ ndị mmọnwụ abịa nke eji akpọ ọnụ ụmụ okoloti n'udo ndagala ife m n'ụlọ oge m na-echegbu onwe m ndị otu m si na ọrọdụ ha chaa n'ọba anyị ka mmadụ ji kpara ọgbọ ka ha bịa welu kasi obi ka na-ebe na tọbara mgbani elu anyị bụ ndị mbem na-egbu mbem n'akụkọ na-abụ n'echichi na agụgụ na ọṅụ na-egwu ndị oge gboo ji ebukwa agha anyị abịara ịzọgbu nwoke anyị abịara ịzọgbu nwanyị ma were ụga ndị oyibo bịala na ụwa ma ife anyị ya na-eme onye jụtụ akwa egwu ọgba ya onye kwe ka ọrụ ekweta ya. But this is the time to advance the songs from our micro to macro language. The laymen cannot understand it, they are only fond of vernacular tongues. One great pain in human nature is the application of some new idea. Every day is a new life and every year is a new style. Actions of the last age are like the calendars of the last year. Since the world is fast becoming a global village for mankind, every life is a mission. Be the best of what you are. Though music is madness, it is still a profession. The wisdom of the wise, the experience of the ages, may be preserved by quotations, and poetry is the queen of arts. Masquerading is regarded as an art of the wizards, engagement of black monsters, vocation of the fool, the hobby of vulgarism, the habitation of demons, with intention to bewitch, with manner rude and wild. Rascality is the name that people give the profession, but everyone must have a wherefore. Be humble or you will stumble, because machination defames an image. Golden boys and girls, healthy men and women, celebrate your youth age, celebrate with tolerance, celebrate with kindness, celebrate with patience, celebrate with prudence, celebrate with quietude, celebrate with caution, allow premeditation, thoughtfulness and caution, forgo noise and violence, heedlessness and rashness, acknowledge admonition, notification and advice, acknowledge admonition, notification and advice, acknowledge admonition. Would you go by an enu kamga?
igirigi bi ọgụ igirigi nwutere m ọzọ mgba igirigi bi ọgụ igirigi nwutere m ọzọ mgba emecha taa obodo kwe igirigi nwutere m ọzọ mgba ọrụ onye nnukwu afọ bụ eze nwe itebu ozu ome n'ọdụ ọrụ oke nne chasị anya ka eji afụ ụzọ ozu ome n'ọdụ na mmọnwụ ọ bụ agbakọta mgbe onye ejidere ozu ome n'ọdụ na mmọnwụ ozu onye ome ụjọ arụ eso n'ime ọnwụ ozu ome n'ọdụ onye ntara kwuru onye kata iru ojebe asị ozu ome n'ọdụ na mmọnwụ ọnụ obere asịrị ọsọba ngọngọ ozu ome n'ọdụ ọgakọ ọwa ọkwa aka ọsa ọkpa ozu ome n'ọdụ na mmọnwụ obi olulu na-eme nwoke ezu abụọ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu o ome jebere bụ isi ụkpọrọ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ike nọda n'ọta ọjị ozu ome n'ọdụ na mmọnwụ ejere ụtụtụ ama njọ afịa ozu ome n'ọdụ na mmọnwụ bịa n'ụlọ nwa m na ife kwụkwọnụ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome ara agba aka achụ ajụ anụ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ọchụ agwọ na ị na-achụ anụmanụ ozu ome n'ọdụ na mmọnwụ ihe aṅụ mmiri ọkụ na-egbu agwọ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome agwọ tụọ gị ṅụọ ọgwụ ozu ome n'ọdụ na mmọnwụ iji ozu ụwa ome bapụrụ afọ ọgọmafịa ozu ome n'ọdụ na mmọnwụ okwute edo mma na ụzụ akọrị ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome na ọ bụzi onye mbụ nata ịta akụ ji agụ onye ngana ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ma ọ fọzielu ya onye otiti ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ike adịghị mgbere m nwa ozu ome n'ọdụ na mmọnwụ ọ sị na ndị dị bịara kee ya bụ ozu ome n'ọdụ na mmọnwụ onye uche na-abara na-egbu agụ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu onye zidi ugbo ozu ome ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ji m onye bụ ozu ome ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome ọrịa akarụsịa ngene ozu ome n'ọdụ na mmọnwụ ozu onye ome ji nkịtị emeri igbudu ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ikuku ome ebu nza na-akwụ ya ozu ome n'ọdụ na mmọnwụ ozu isi kala aka na-ebu ogidi ozu ome nke na-eji mkparị ruo ebe onye ọsa pụrụ dị gbalụ ozu ome n'ọdụ na mmọnwụ o ji nwa ya ara na-emerụ arụ ozu ome n'ọdụ na mmọnwụ akpọgide n'ụbọ ọgbụgba ha mụ ozu ome n'ọdụ na mmọnwụ ozu mkpa akwụkwọ njiri kpuo egwu na nwa ya ka a na-etuzi akata na ụdọ ọta mgbọrọgwụ ozu ome n'ọdụ na mmọnwụ ife ndị nnukwu ji anara ebube ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome enyizo ọba afụ ụkwụ ya ozu ome n'ọdụ na mmọnwụ imere ife n'isi ji adị mma ozu ome n'ọdụ na mmọnwụ obodo ji mmalụ ndị ọbụ ogeri azụrụ azụ ozu ome n'ọdụ na mmọnwụ ha bụzụtụla ọnụ na ọrọzi nwa ụsụ fegolo ọjị na ọchake na ozu ome n'ọdụ na mmọnwụ ozu tụzienụ ndị ozu ome ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome unu nya bụ ozu ome ozu ome n'ọdụ na mmọnwụ ozu tụkwasịkwa anyị otu ugboro ozu ome n'ọdụ na mmọnwụ ozu ome n'ọkwọ na egwu njọ emere eme onye mere eme nje mere eme nje mere eme onye mere eme na-emeriri na-aga abịa ịkwapụ ọbala onye na-ezi ụzọ ndị na-emetụ akwala aja dị na ya onye na-esi ụzọ akwa ọkụkọ ọbịa ma akwa ọgazi abụla anụ onye na-esi ụzọ iduka onye ajọ nnụnụ ebe kuna m onye na-esi ụzọ iduka onye ego oyibo dịkwanụ mma onye na-esi ụzọ iduka ọ rọzi mmadụ iji ibe firi isi onye na-esi ụzọ iduka onye ndị ọzụzụ atụrụ ofube n'ụzọ onye na-esi ụzọ iduka onye ụmụ atụrụ efupụ ọfịa onye na-esi ụzọ iduka onye ma nke ha amaghị nke ndị ọzọ onye na-esi ụzọ iduka onye ejiri m n'obu n'ọfọ onye na-esi ụzọ iduka onye ndị ọcha bịala n'isi ojii onye na-esi ụzọ iduka onye si ọgwụ ebe ka ọ ka na-atọ onye na-esi ụzọ iduka ka ọ ya bụ ọkwa na ntọ ma n'imo onye na-esi ụzọ ọtụ iri ụgbọ na ngene na onwere ebu n'obi onye na-esi ụzọ iduka ọ bụ ịtọ abụ ndị ozi ọma na ndị afịa onye na-esi ụzọ iduka onye ma ndị bụ egbe egbuzi ndị ọchịchị onye na-esi ụzọ iduka onye ndị ozi ọma bụ uli akwụkwọ nsọ onye na-esi ụzọ iduka onye asị ndị oji na-ebe anya n'elu onye na-esi ụzọ iduka onye n'ọba ebe a na-eze siri doo onye na-esi ụzọ iduka ma onye tụfusịkwanụ njiri gbara unu onye na-esi ụzọ iduka onye onye nene anya n'azụ onye na-esi ụzọ iduka na onye mmụọ nwaanyị na-aga n'ilo onye na-esi ụzọ ndị afịa ha ebu na-asịwa ogbugbu na udo onye na-esi ụzọ iduka onye ife nkiri eji akpa ego onye na-esi ụzọ iduka unu onye chọọ ikiri njiri gbara unu onye na-esi ụzọ iduka unu onye ejide nnukwu akụ na ụba n'aka onye na-esi ụzọ iduka onye ọchabịa ka ghọrọ ya ji
ọ ka kwalụ n'ume ụmụ Igbo ife n'arọ 1949 ka ọnwa Disemba adụ n'abalị 12 ụmụ Igbo ndị gburu koru n'Enugwu ndị yọrụ ka etinyekwuolu ha tọlọ tọlọ ma ndị ọcha wetala ozi ọma na ala ojii gbalụ ha were egbe gbawụsịa ha ajụọ ndị Igbo nke ahụ pụtara gịnị asị na ha kparịrị ndị nnukwu mmanwụ na ha mejọrọ ndị nnukwu nna ndị mere Igbo ji malụ Chukwu ọdụka Chukwu uwe ọbịa na ala ojii ekwere n'Igbo na-emebu ikwe Chukwu gboo unu mana ndị ụkọchukwu niile ejeziri tụzụ ma ndị isi ojii ma ndị ọcha na ndị egburu merụ nke bụ alụ o nwere otu je n'isi ha bụ ozu ebe jelu ndị ozi ọma ha sisi sọpụrụ ndị ọchịchị ọdụka ebe ekuru ndị ọchịchị ha jụwa na-ekpelu n'ife otu na-ekwu otu ha na-ekwu bụkwa ndị afịa ha ndị na-eji ụbana were efi ndị bụ akwụkwọ nsọ n'aka nri jide mgbele oru n'aka ekpe na-apakọsị ụgbọ oru ka ngwa afịa ndị nwe ọnụ ụgbọ atụnyere ụgbọ azụ na mmiri Igbo ji onwe ha emere ife ọchị were na ile ego eze ọnụ ime amala aka okwuchukwu Chọchukwu bụ onye ụka tiwuo aha ndosi ngọdị na mmọnwụ ụkwụgwọ ọnụ ha na-ajụ abụsị gbanụ ha n'obi adụkwụ kacha anụ inunu ugo na-ebupụrụ dịka isi ka inunu ugo na-akpọrọ mmụọ ọkụ ka na-adụ mma ka nji merisi ebu ka ọ dụrụ isi mmadụ lagụba agwara m ndị ekwu ekwu ememe na ndị na-asala ọgụ ọrụ anyị ukwu ka a ji ejite okoro ndị kpọrọ m egwu si ime na-ataba ka ewere ube ndụ ọrụ obodo eru nata na n'aka ngọbara ọnọdụ na na mmụọ ndị nze na ọzọ ma ndị tụtara alụ na ndị emerife ego na ndị iji ụkwụ ọchọ jee ka oyi ebe unu akwa na-abụrụ na atụ nkwa aṅarị ebuli elie ndụ ndị akpọrọ oku ha bịaza ndị ejere ife ya ji ndụrụ ụlọ olikọ na oke ekwe gbudu n'ụlọ ụna anụ ya bụkwa ife ọṅụ onye ọbụla ndụ ndụ nka nka ụna afụ na ọdụna na ara nụrụ ya nwa anwụ agwọ na oke ara na-ebi n'uji mkpụ na nkwụ adụkọtaghị ọnụ ahịa ha erukọ igu ndị iwe jụrụ obi ara ha eje mgbata ndị mbịala egwu nkụ n'izienu na-ebinye na m obi osikwanụ ya eme na mmanwụ ọ bụ metụghị iche ọ bụ metụghị ugo gwanyị ka eji anala ebube mgbụrụ ụmụ dị ọka ebuzo na m isi na ndụ na nri na-apụzo na m alụ donu kwelu nyo kwezuonu yo amala ojenje
Mbeli jimuo na hede muo mbebu diwo. Iyogogo. Mbebu diwo. Iyogogo. Mbebu diwo. Iyogogo. Sigwa kwa nwatazi. Nwatazi kwa wele. Okunuka. Okunuka nebi moko. Hubongengengengengem, hubongengengengem, hubonchobonye. Anu tangeri. Chobonye. Anu tangeri. Nemo piachara. Anu tangeri. Asampepe. Anu tangeri. Manu ezegereze. Anu tangeri. Nne utu chalacha na nna utu chalacha. Gwakwa utu chalacha no la putamu. Ololo utu chalacha. Oneme nisi. Ololo utu chalacha. Oneme nutu. Ololo utu chalacha. Ora no oluji. Ololo utu chalacha. Ora no oluede. Ololo utu chalacha. Nampe no sufu. Ololo utu chalacha. Ajo mwana barma ajo bodu na barma bacha hano yele. Ndendem. Ndembele. Aga na-ebuso nwa mụnwa ka na nkụ. Akụkụ a na-akụli ije mụnwa ka na nkụ. Amosu na balmumba. Ogboma na balmumba. Nwoke mmọnwụ ukwu n'elu. Nene na-ekwenu yo. Nene o, nene o, aya o. Kwezuonu yo. Nene o, nene o, aya o. Awanjenje. Awanje o. Jaja. Jajaja. Are we on the verge of new world? Holy Manje. Or on the brink of destruction? Holy Manje. The high and the low, the wise and the foolish are in embarrassing situations. Holy Manje. Are these the last days? Holy Manje. That man seems a wolf to man. Holy Manje. The age of justice is fading and we are in the era of prejudice. Holy Manje. Some run in a race, Holy Manje. good and beautiful. Some win by cheating. Holy Manje. An honest man is the noblest work.